na mbọ iji wee hụ nnọọ na elebere anya n'okwu gbasara enweghị akụrụngwa dịgasị iche iche achọrọ achọ oge ọbụla nke ihe butere ya bụ n'ihi etu ọrịa si wee na-adapụta kwamgbe ọkasị n'oge ntụmadị ka gọọmenti nke mba United States nọ nnọọ wee bute akụrụngwa ichekwebe ndị ọrụ ahụike pụrụ iche wee hafee n'aka gọọmenti ala anya bụ Naịjirịa iji nnọọ wee nye aka hụ na ndị ọrụ ahụike bụ ndị nke nọ n'ọrụ oge ọbụla ịzọpụta ndụ ndị mmadụ ga-abụkwazị ndị nke a ga-echekwebe ndụ ha pụta ozugbo ma nyekwa ọgwụgwọ. Onye isi NCDC Dọkịta Jide Idris n'okwu nke ya toro ndị US maka onyinye na nrụkọta ọrụ ha na ndị Naịjirịa ịhụ na akwalitere nchekwa ahụike n'obodo Naịjirịa site n'onyinye ha site na Abuja. Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.